Chakwara numima Uma balidi janja Ndi tiki madamo Uma balidi koliko Nda chakwara numima Uma balidi janja Ndi obantu agije mitulu dinubi Alalo Ndo noni kwekenni mafele dinu Oya sasa Okulu divenna manna bano aye jeje Okulu divenna manna bano aye jeje Uma balidi janda Uma balidi koliko Ndi tiki madamo Ndi makwanda nyibu Uma balidi koliko Ndi kaimpiri bendo Ndị a ga-eme n'inyi ndị a ga-eme n'inyi ụmụ abalị dị janja ụmụ abalị dị janja ndị ọpa aka pamkpọ mụtabalị n'ụlọ ọya ebe ndị omegburu nwa na-eku maka ebe anọ n'ụlọ ọya eje ozi ndị ochiri nne dị eze ochibere ya na ndụ eze amosu ndị okulu divenna manna bano n'ụlọ ọya eje ndị omegburu nwa na-eku maka ebe anọ n'ụlọ ọya eje ozi ụmụ agbara dị janda ụmụ agbara dị koliko ụmụ agbara dị janda ndị a ga-eme n'inyi ndị makwa ndị anyị bụ Fabu okwu ndị ka anyị biri be ndụ ụmụ abalị dị janja ndị omegburu nwa na-eku maka ya nọ n'ụlọ ọya eje ozi ndị ọnọ n'ikwe eke nri mafere dị n'ụlọ ọya asa ndị ọpa aka pamkpọ mụtabalị n'ụlọ ọya egbe ọkwa ndị okulu divenna ndị ọgbantu agije mitulu dị n'ubi ọya alụ enyi m nwaanyị nwanne m kọleji akpati mbọ anyị ji egwu a onwe egwu nwanne m anyị ebe n'ihi mba agbala ya onye na ụdị ya agbala n'udu jee n'anwụ jee kwụlọ ọ gịnị ji egwu a ụmụ abalị dị janja ụmụ abalị dị janja ndị ka anyị biri be ndụ ụmụ abalị dị koliko ndị a ga-eme n'ili a ụmụ abalị dị janja ndị okwu dị fabu okwu ụmụ abalị dị koliko ndị ma ndị anyị bụwa ụmụ abalị dị janja ndị omegburu nwa na-eku maka ebe anọ n'ụlọ ọya eje ozi ọkwa ndị